eziokwu na ndụ n'ụwa niile omenala pụtara ụmụ ụba ruo ka akụ na ụba ụtụba were bido mgbe nna nna ya ji ogara mgbe bute ọganihu Azachukwu okike wepụta n'Igbo wepụta n'olu tianya kụziere ụwa niile n'ụfọdụ ụwa azụ anya n'ebere wetara amadi ya Azachukwu okike duwe ise omenala Igbo bụ ofu ihe ebe niile nwere ọdịnala ihe ndị be anyị na-akpọ ndị Anambra na-akpọ ya mmadụ ịma mbem mana ndị Yoruba na-akpọ mmadụ ọnwa ịgara ọ bụ eziokwu ọ bụ ihe niile a bụ ihe ndị nne nna anyị ji bido be anyị nụ bụ ihe ndị be anyị ji enwere esari ji enwere obi aṅụrị ọkụ ya mere ka a chọrọ ka emene ha ncha emekpọ ha ncha ka a mmezie gị ka ị mara na ị nwere ndị iro ka ị na-ebuzi agha in the morning na-evu agha n'abalị na-eme gịnị ị na-evu agha ọ bụrụ na ị chọrọ ivu agha imebi ejevu agha jewe na Sambisa forest ebe ndị Boko Haram na-anọ ije ebe ahụ mee gịnị ivu agha ọ bụrụ na ị chọrọ ivu agha ijewe n'ụzọ na ebe anyị kidnapa na-anọ ije ebe ahụ mee gịnị ivu agha ọ bụrụ na ọbụ pete na ebe gị ịkpọchukwu onwe gị ụzọ wee na-eti agha ahụ egwu ka ị na-egwu metụ nwanne gagasị ya na-egwu ka ị na-egwu metụ nwanne gagasị ya na-egwu ka ị na-egwu biko anyị enweghị oge anyị ga-agbapụ ya ọsọ olite ndị ichie omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala Igbo bụ ụzọ eziokwu na ndụ arụkwụsị n'ala Igbo biko onye ọbụla ga-ejikọta mmụọ ya ọnụ ka anyị tụọ nzu ka anyị were nzu sacha manwambe ka ọ bụrụ ihe dị ọcha maka na ihe ndị nna nna anyị ji ekpere Chineke bụ ihe Chineke ji aka ya wee keta bụrụ ihe dị ọcha gosi na onye ọbụla na-abịa ikpere Chineke n'ụzọ omenala gị obi ya ga-adị ọcha aka ya ga-eme gịnị dị ọcha ọkpa gị ga-adị gịnị dị ọcha omenala pụtara n'iti aka n'ihe ọjọọ a na-eme gịnị anyị ọchịgo tupu nke abịa ma ajọ anyị Igbo ji anyị Igbo anyị agbakọ mmụọ niile na-ejegharị Igbo ozi anyị agbakọ ihe niile na-emere Igbo ihe ọma ihe niile ketara ji anyị Igbo tupu nke abịa ma na-enweghị onye chọpụtara anyị na-agbakọgo tata biko dodobe na ụmụ gị agbakọwa ọ bụ ihe a bụ ihe ikenyere anyị nke dị omimi nke anyị mere inherit from our forefather from you the creator of the universe ka anyị wee na-ekpere gị tupu onwe anyị ọcha bịa buche anyị n'ụlọ bịazie gwa anyị n'ọbụ ihe dị njọ
mana onye si na ofe na nna ya telu adịghị mma bụ ajọ nwa. Anyị echetewazi n'akụkọ ka kọrọ ya eme eribe emeri ọnwụ ike wee na-egbu anyị. Enweghịzi agadi nwoke na agadi nwaanyị na-aba nna anyị. Ntị ka karịa. Anyị agbakọ mmụọ niile na-ejere ya n'obe ozi. Anyị agbakọ eje anyị ori, eje anyị ụmụ amụna. Anyị agbakọ eje anyị ọgwụgwụ be nna m. Anyị agbakọ nna m Ezeka Okoroja ka ọ bịa tụọ nzu. Anyị agbakọ nne ahụ bụ nne nwaanyị dị afọ gị bịa tụọ nzu. Onye na-agbalụ ụmụ ya ọgụ. Anyị agbakọ Ifogoro bụ gị bịa tụọ nzu. Atachi Ezikago bịa tụọ nzu. Anyị agbakọ mmụọ niile nọ na Nairobi unu bịa tụọ nzu. Nwata be nna m bịa tụọ nzu. Anyị agbakọ mmụọ na-ejere kụtara ozi ka ha bịa tụọ nzu. Mmụọ na-ekpere gị ozi bịa tụọ nzu. Mmụọ na-ejere kipụta ozi bịa tụọ nzu. Eche anyị rụpụ niile bi ka anyị na-asị na bịa tụọ nzu. Ụzọ anyị na-atụ bụ ka ebe a dị ọcha. Mgbe onye ọbụla ji anya ọjọọ wee bata ebe a Chukwu okike abịa mana aja ala Igbo. Anyị si ọ bụrụ na ọ chọrọ ịgbanwe ka anya ya bụ ọjọọ soro ya naba n'aha Chukwu okike abịa ma. Ụzọ a ka anyị ji n'aka ga na-emeri ya na-eke ọbịa. Anyị si n'ọgba ha ji wee bịa nke anyị eji wee na ya ka mma. Biko ka ihe dị na ya eme n'abalị a bụrụ ihe ga-aga na ntụziaka Chineke. Ka aja ana Igbo niile ka a bịa nọnyere anyị na njem anyị bidoro. Ka mgbe na-adịghị anya ka anyị chake dịka ugo maka na ihe anyị na-eme bụ natara chi anyị nwebụ orejina. Ihe anyị bụ orejina. Onye na-asị Chukwu oke abịa biko ka ọ dịrị anyị niile bịara ebe ata na mma na eke daanyị na mma na oyi daanyị na mma na afọ daanyị na mma na nkwọ si n'aha Chukwu okike abịa ama. Biko na-etufughị onye ọbụla unu na-anyụ n'afọ na ya ebidoghị n'oge taa ọ bụrụ ihe egwu ka ọsị m. Mara na anyị nwekwa crusade echi. Ọ bụrụ na anyị mechie nke echi on Sunday na-abịa anyị ebidozie ụka omenala n'ebe n'otobo ọwa every Sunday. Dịka m si gwa onye isi gị na Sunday bụ ụka ndị ọcha sanọba asị na bifo onye ọcha abịa na anyị enweghị eke nwa oyi nwa afọ nwa nkwọ ọkwa eziokwu. Ọ sị gị na taa bụ ka isi na taa bụ ka ahụ na taba ahụ ọgwa gị isi a na ahụ tọrị Sọnde na anyị Igbo ọ bụghị eziokwu. Ọjọọ gị isi a na orie tọrị Sọnde na anyị Igbo ọ bụghị eziokwu. Ihe niile na-akụziri gị na omenala bụ eziokwu ewetọfụta agụsị gị. Nwaanyị abụghị asị gị na mmadụ mere onye ngwụrụ ojegide ije onwe onye omenala isi gị na ya mere onye ngwụrụ ojegide ije imeme gịnị ịsa gị bịa gụsị ya mgbe ọdụ ọ bụrụ na ịhụ ga saa na ọbụnye wayo mana na emusịrị ihe ji egwa gị si gị na ndị ọcha ji wee were Baịbụl wee bịa gwa gị na chi nke gị enweghị ike bụ na ọgwụ asị ka ha tọrọ gị maka na ndị ọrụ bụ mụrụ gị gwara gị eziokwu si gị na chi nke gị ihe dị ka ohe ndị nna nna anyị amụ Chineke bụ oke obodo kelu afọ ya tinye n'asụsụ obodo na-asụ ọ bụ eziokwu. Nobody is the founder of Chineke n'ala Igbo onye bụ ya nwachọpụtara ya ọ bụ eziokwu. Na ndị nna nna anyị na-ekpere Chukwu tupu ndị ọcha bịa gbuo 200,000 of our ancestors here during slavery for 400 years. Uche ha chi ekpezi azụ gwa ndị be anyị na Chukwu ahụ anyị na-ekpere mụtazi nwa befa sizie na anyị bụ ndị mmehie so that we can quickly forget na ha gburu nne na nna ha. But you have come to say no. Arụ nsọ idobere n'ala Igbo arụ nsọ arụ na nsọ ana arụ kwụsị. Ihe ọ na-eme bụ ndị Igbo ji ya nọchite anya Chukwu okike abịa ma edobere ya ka ọ na-edowe nsọ obodo iwu obodo edowere ya dịka police station ọ bụ eziokwu. Arụsị dịcha na robo gịta dị mfe na police station o nwere ya na-abịa ike ma omi cheta ohe isereka ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu onye nwa bụ okpu mmụọ obodo na-edowe ihe ọ na-arụ mana ndị ụka bịazi egwa gị sị gị na onye nwa ji gị ịga n'iru okwu asị. Ndị ji gị ịga n'iru bụ ndị ụka na ndị gọọmenti. Gọọmenti ji gị ịga n'iru ihe na-emere onwe niile na-aga n'iru bụ gọọmenti mana ndị ụka baanyị bịara gwa gị sị gị na ọ bụ nebo gị na ọ bụ ukwu osisi nọ na vileji gị wee jụọ gị
ndị ụka na-aga n'iru without you. Ụka ga-arụ onwe ha ọ bụrụ na ha nata gị ego. Jizọs na-arụ ụlọ ka ọ bụrụ na abịaghị nata gị ego ije. Otu a ka mụ na gị ọ bụrụ na anyị nwere ezigbo gọọmenti anyị nche niile ga na-ata afụfụ, mana ọ bụrụ na anyị ejisi ike jikọọ omenala na anyị Igbo niile, ndị gọọmenti ga-echenji by fire by force. N'aha Chukwu Okike abịa. Anyị na-akpọlite nwanne anyị nwoke bụ Maazị Chekwube Okwuwendụ akụ na aka ka ọ bịa were igwe okwu gwa anyị okwu. Ọ gwachakwa anyị okwu, anyị ga-akpọlite ogozi Maazị Ihede Light of Africa na-akpọrọ na nwanne anyị nwoke aka Maazị Nnọ. Igbo kwenụ mmanụ kwụọnụ ume ndụ asị m ndị Orobo na eziokwu abịagwobe ụlọ, ya bụ na ndụ na ịfụnanya na ọganiru abatago n'ụba ụlọ ka ọ na ume ndụ. Orobo kwenụ ka unu mee ndụ. Onye kwụnyere unu bụ Maazị Chekwube Okwuwendụ, ọzọ nwa gbatụrụ nna ọmala ndị gboo nke mbụ na mbụ na mgbagbo ọwa, Ezeagụ Local Government Area of Enugu State. Anyị bụ ndị Uzopere Organization anyị kpọrọ ndị gboo College of Education. Jụọ anyị ka esi ekpe okpukpe, ihe niile banyere omenala gị na njirimara gị. Gwara anyị ka o si bụrụ omenala bụ orijinal, ka anyị wee ike kọwara gị ka ọ ga-esikwa gị ghọta. N'uhuruchi tata, okwu m agaghị eto ogologo, mana ị ga-ege ntị ka ị nwee ike ijiri ọkpụrụkpụ okwu wee naba na be gị. Ihe anyị bịara egwu ụlọ tata bụ eziokwu Chineke, eziokwu a na-akụghị mmiri, eziokwu ahụ Chukwu Okike abịa ma jiri wee kee ụwa. Ihe Chukwu ji kee ụwa bụ eziokwu. Ya kpatara na kemgbe mmadụ ji wee dịrị ndụ n'elu ụwa, o nwebeghị ụbọchị anụ katara sị na mmiri na-ekwu ana, mana mmiri gara ana niile n'okpuru. Igwube ana gwukọta ana egwute mmiri, gwute oke osimiri. Ị gabakwa na nyanwa bụ oke osimiri nweta ana. Ọ maka na Chineke jiri eziokwu wee kee ana, mana ọ ji wee dị nyanwa bụ etu. Kemgbe anyị ji wee mara ihe, afụbeghị nwoke ma mbụ nwaanyị amụchara tụ na ọ nwere anya ịtọ adị eme ya eme. Ihe Chukwu na-eke mmadụ niile bụ okeghị gị nwoke oke gị nwaanyị. Ihe a bụ iji gwa gị na Chukwu jupụtara n'eziokwu. Eziokwu ahụ bụ ihe anyị na-akụnye mkpụrụ ya n'ime mmadụ niile tata, wee na-agwa gị na enweghị ihe ọzọ anyị na-agwa gị ka imebe bụ omenala gị na-abụghị ijide eziokwu. Eziokwu bụ ihe mbụ na mbụ ị ga-ejide, maka na ebe ọ bụ na Chukwu Okike abịa ma kechara ụwa were eziokwu kee ụwa, o nwebeghị ihe nakọtara mebe na ụdị ọdị na-abụghị ka Chukwu chụtọọ ya. Enweghị ụbọchị anyanwụ nọkọtara chi ebe azụ na ọpụtasịa omenugo. Ndebe etiri ụbọchị chi gbara egwu na anyanwụ na ije na-eme gịnị na-eme. Ndebe nna m sị na ọ maka iji agbana udu mmiri mekọtara ome ahụ ise ọkọchị werekwa ụbọchị ya, maka na ọkọchị bụ ihe ụwa na udu mmiri bịara abịa. Ihe anyị na-ekwu bụ na anyị Igbo bụ ndị nwe ụwa dịka Chukwu Okike abịa masị kee ha, na ndị ụka aja bịara abịa, na site n'eziokwu anyị na-ekwu, site n'eziokwu nwa ụlọ nwoke bụ Ezeagụ Ejiofor na-ekwu, site n'eziokwu ahụ anyị na-etinye n'ime ụlọ niile, na mgbe na-adịghị anya na anyị ga-achụ ya bụ ndị ụka ọtọ. Ọ ga-agbapụ n'Urobo n'aha Chukwu Okike abịa ma. Eziokwu a ka ndị nna mụ na gị chọbara etu anyị ga-esi mee wee debesie ọtụtụ ihe dị iche iche nke anyị na-edekwasị anya were ekwu eziokwu. Ihe okike Chukwu kere n'elu ụwa dị omimi karịa uche anyị nghọta. Dịka unu tolitere, unu fụrụ onwe unu na Urobo, mara na unu bụ ndị Urobo,
wee nsọ unu na-asa, wee emume unu na-eme eji wee mara unu, wee etu unu si ebi wee ịfụnanya n'ime onwe unu, wee etu unu si eme onye achọghịzi ịdị n'udo, onye si na-alụla ana ga-aka ya ma e were etu unu si eme ya. maka na be nna m onye si na ya ga-ezu ohi ọmara na ọmalago na a ga-amapụ ya aha ịsaa maọbụ na a ga-aka ya ọmụbagharịa n'afịa. ya bụ na obodo ọbụla were etu ha si eduna onye ọbụla si na ya agaghị eme ezigbo ihe. ya bụ na tupu onye ọcha abịa na ndị ụlọba amalago ihe dị mma mara ihe dị njọ, mara ihe bụ na Chukwu kere mmadụ, mara ihe bụ na mmadụ ga-asọpụrụ ya. anyị bụ ndị Igbo dịka unu bụ ndị Urhobo, unu na ka Chukwu kesara unu bịa lụkọ ọnụ nwere ịfụnanya dịrị n'ime onwe unu, mara ka unu si wee kpasie oke na na unu nwere, mara ka unu si akọ wee na-akọpụta ihe unu na-eri, mara ka unu si ebi ndụ unu tupu onye ọcha abịa. ya bụ na anyị na-ekwu na ọbịbịa onye ọcha bịara ọhụrụ ụlọ ọ daala mụ na gị, na ihe onye ọcha bịara bụ ka o zuru nke anyị nwere naanị iyi. mana tata anyị ekulitego n'ike na ebube na ihe ahụ Igbo ji wee dịrị ka a na-ewechieta azụ, and anyị kwesịrị ike na enwebụ ihe ga-echieta n'aha Chukwu okike abịa ama. ka anyị wee kwulesie ike n'eziokwu, ka ndị nna anyị ji wee chọpụtasịala anyị ọtụtụ ihe ọ chọpụtara anyị bụ etu anyị si ekpere Chukwu okike abịa ama. maka onye na-amaghị a ga-asị na ọ bụ onye ọcha wetara anyị okpukperechi, onye ọcha wetara anyị okpukperechi maka na ka anyị pụtara fọwa anyị dịka anyị bụ ndị Urhobo, anyị amaghị onye kụziela anyị na-ewere onye bụ Chukwu okike abịa ama. anyị amaghị ya. anyị amaghị onye kụziela anyị na-eji ọchị ekpere Chukwu. anyị amaghị onye kụziela anyị na-eji nzu ekpere Chukwu. anyị amaghị onye kụziela anyị na-eji edo ekpere Chukwu. anyị amaghị onye kụziela anyị na-eji ọfọ ekpere Chukwu. ihe ndị a bụ ihe Chukwu okike, ihe ndị nna anyị na Chukwu okike abịa ama gbakọrọ aka wee mee n'oge gboo gboo, anyị wee na-eme ya ọkpọrọkpọ. na bụ onye pụtara tata wee gwa gị na ihe ị na-eme bụ omenala bụ alụ, bụ onye ahụ na oke ebidoghị maka na o nwebara ihe ọ maara. mgbe onye ahụ ga-enwe ihe ọ maara ka ọ ga-ama na ihe ị na-eme bụ ezigbo ihe. ihe ka mkpa n'ime anyị niile dịka anyị na-achọ ichiri azụ na omenala anyị bụ eziokwu na ndụ. maka eziokwu a bụ ihe ga-enye gị ndụ. eziokwu a ka ndị nna anyị ji wee tibesie arụsị anyị na-ekpere dịka unu na-ekpere ohuhe tata. ọ nweghị onye n'ime unu ga-akọwata ihe ndị nna anyị dobere n'ime okwute o ji egbu mmadụ. ọ bụ ihe omimi bido ihe karịrị uche anyị nghọta. eziokwu afụrụ n'anya, nke afụrụ n'anya ka mma bụ eziokwu, mana nke m nọrọ na ntị bụ gịnị? okwu asị. anyị maara na ndị ụka ọbịa bụ ihe butela anyị ọtụtụ ihe ọjọọ na nkewa dị iche iche nke dị na be anyị tata, bụ nke bụ nnukwu ihe mere anyị. maka na ọ bụrụ na unu chọọ ịma ebumnobi ndị nna anyị, etu anyị niile nọ ebe a, ka anyị sikana na anyị ga-esi nri kịta maọbụ na anyị ga-egote mmiri, ịfụ na ụfọdụ ga-eweta 5 naira, ụfọdụ eweta 10 naira. bifo amara ihe na-emere mmiri eju ebe onye ọbụla agụọ mmiri. ike dị n'ịdị igwe, ike dị n'ịnọkọta ọnụ. anyụkọ mamịrị a na-agba ụtụtụ, mana maka na onye ọcha achọghị ka ọ dịla anyị mma, nye ka ha ji wee butere anyị mmụọ nkewa. aka na-agba ya ndị mmadụ na-agbasi ya ike. ndị be anyị amaghị ka esi akpa oke. anyị enweghị spiritual bụ okwu asị. ndị ụka butere spiritual bụ okwu asị. ọ bụrụ na o nwere na-agụ Baịbụl ọfụma ebe ọjọọ na 2 Kings, efu ebe Chineke ha si na Chukwu ha chi ndị Baịbụl na ekwensu na ndị mmụọ ozi na onye na-agba izu, kedu ihe ga-eme ahụ abụ ewezi na ịmụ na mụ bụ mmụọ okwu asị ka njeme ka ha bụ, ka ndị mama ha bụ, ka ndị ozi ha bụ, ka ha kwuba okwu asị. ọ ndị ụka wetara anyị okwu asị. ọ ndị ụka wetara anyị nwanne igbo nwanne ya. maka na ụwa niile ha kọrọ akụkọ na onye mbụ na mbụ ekere n'elu ụwa bụ Adam and Eve. Adam and Eve wee mụta Cain and Abel, nwanne na abụọ.
n'ụwa niile. Mmiri osisi niile dị n'elu ụwa zuru ha. Nwanne wee kunye je gbuo nwanne ya. Ọ dị otu ahụ n'Ologbo. Ndị wetara nwanne igbu nwanne ya maka anya ụkwụ bụ ndị ụka. Ndị wetara ya na be anyị bụ ndị ụka. Ndị be anyị na-asọ igbu mmadụ nsọ. Nye batara na be anyị, anyị wubesara arụsị dị iche iche. Ihe arụsị a na-arụ na be anyị bụ igbuo mmadụ ejemede na-atụọ gị n'arụsị. Ha ghara igbuzi mmadụ. Anyị na-asọ ikpofu ọbara nsọ. Onye mekata ihe gbupụ mmadụ ọbara kịta ọsọ abaa ya okwu eziokwu. Maka na anyị na-asọ igbu mmadụ nsọ. Kedu ka ndị ụka si wee mebichiala anyị be anyị wee debesie bụrụ nye webụ ebubo be anyị na anyị nwa bụ ndị njọ, na anyị nwa ka a mụrụ na njọ. Anyị resịrị bụ okwu asị na ya ekunitego ka anyị gwa ụmụ Igbo na ọ bụ okwu asị. Na ụbọchị Chukwu okike abịa ama kere ụwa, ụbọchị Chukwu kere Igbo na o kere Igbo n'elu. Ọ bụghị onye gburu nwanne ya. Dịka Ken na Ebel kunitere Ken gbuo Ebel. Ọ bụghị onye gburu nwanne ya. Igbo nweta ọka a na-edu ọka egburu nwanne ya, idu egburu nwanne ya. Ha dị ndụ wee jegide wee mụta anyị tata. Igbo wee baa ụba. Anyị ejide igbu mmadụ wee mara anyị. So na anyị si na nke ha nọrọ na be anyị adịgo. Na nye webụ udu mmiri bịara ọ dị erugo ka ọ ya ana. Nye bụ udu mmiri bịara ọ dị erugo ka ọ ga-ana. Onye pụtara tata wee sị gị na anyị na-emezikwa crusade. Kedu ihe echichi wee bụrụ ihe ndị ụka ka anyị na-eme? Anyị agaghị eme ihe ndị ụka, na ọ bụ ndị ụka na-eme ihe anyị. Anyị nwa bụ ndị mbụ na mbụ. Anyị nwa bụ ndị mbụ na mbụ na-enwe ama nwee obori ebe obodo na-abịa nzukọ, ebe obodo na-abịa nnọkọ. Anyị nwa na-enwe ahụhụ, enwe ndị na-ekwu ọja, nwee ndị na-aka mbem, nwee ndị na-akụ egwu, nwee ndị na-agba mgba. Anyị na-eme ya n'ama eziri mara anyị. Ndị be anyị na-akpọ otobo, ndị ọcha na-akpọ oke. Ka amara ihe bụ unity. Ha na-akpọ oke. Nye batara ha ji wee bata na be anyị chọba mbibi, chọba etu ha ga-esi zuru ihe anyị wee n'ori. Mana ihe eji mara ndị nna anyị na ndị be anyị bụ ịnabata mmadụ, inwe ịfụnanya. Nye batara na ụfọdụ obodo kịta ịjụ anya sị gị na ndị dị etu a si etu abịa, ndị anyafa na ha biri. O ihe eji mara ndị be anyị. Onye ọbịa bịa na be anyị, anyị na-agbakeri ya na were nne ihe onye ọbịa. Onye ọbịa anyị bụrụ agụụ. O ihe eji mara anyị. Mana onye ọcha bụ nke gị ka ọ na-ede. Nke gị ka onye nta na-ede. Ya kpatara onye ọcha ji wee zụọ ihe o nwere ike ime Afrịka ka ha nwee ike iwere ihe niile Afrịka nwere. Wee jesie gbuchie ndị nna anyị for 400 good years. Wee chie taazụ butere m Baịbụl. Wee sị m ama mụ na ntị nke a mụchie ntị nke ọzọ. Arụ ka m wee bugide elu. Ka ọ wee na-amịrị mmanụ m na-ana. I say enough is enough. I say enough is enough. Ihe bụ onye na-ele anya tata wee na-asị na anyị na-ejizi microphone, na anyị na-ejizi nke a na nke a bụ nke ndị ụka gbaghara bụ okwu asị. Ọga ọ bụrụ na ọ bụ egwu na abụ ka a ga-eji kpọrọ ndị m wee na aga m enye ndị m egwu ma abụ ha ga na-agba egwu ma ha nọrọkwa n'omenala ise. Ọ bụrụ na ọ bụ akwa igbugbo ọcha ka a ga-eji wee werere ndị m, aga m enye ndị m ogbugbo ọcha. Ọ bụrụ na ọkwa yunifọm wee ndị na-abụ abụ wee ndị ha kpọrọ kwaya ka a ga-eji wee ghọrịa ndị m, a ga-enwe ndị kwaya. Anyị enweghị enwe na omenala bụ eziokwu, anyị ga-enwe ya. Ya bụ na gị bụ onye na-asị na anyị na-eme ihe ndị ụka. Ụmụ ụka kelee o nwebekwa ihe bidolụnụ. Nke a dị izizi a na-akpọ crusade na Ologbo. Enwee nwee igurube mmadụ dị otu a. Eji m echi ya wee rịa isi. Enweghị ụka ndị Yoruba ma ụka ndị Itiri ma nke ndị England bịara n'ala Igbo na ọ gbara ma ha wee wee population etu a. Enwe ha. So anyị ga-eji ya wee rịa isi. Anyị ga-akụrụ onwe anyị aka. Anyị bụ original.
anyị nwe ka anyị ji ebe azụ na-ese okwu bụ ndụ maka na aga m agwa onye ọbụla ihe kpatara anyị ga-eji kwudosi ike n'eziokwu n'abalị a maka na enwere ihe ndị Igbo na-asị na onye ma echi dị ime ndị be anyị si na ịnọrọ n'ala mmiri rie une iricha na ụgbọ ya emege na-esere n'elu mmiri na-abụ na eziokwu dị osimiri na emechaa gịnị na ọ ga-eme gịnị a ga-achọta ya ọ ga-esi nụ ị ga-ejidesi ike n'eziokwu. Kedu ihe ahụ bụ eziokwu? Ihe ahụ bụ eziokwu bụ na mma m ji n'aka dị m mkpa mana ọ bụghị m nwe ya. Ajọ m kedu onye nwe mma ama m na ọ dị m mkpa mana m na-ekwu na ọbụla kwa m nwa nwe biko ọ bụrụ na onye nwe ya ga-enye m ya nyetụnụ m ọnya bụ gịnị ife oke ife ọcha kwuo na ihe a bụ ọcha ife oji kwuo na ọ dị oji anya nwa bụ eziokwu. Kedizi ụlọ ọba uru abara bụ ihe ahụ kpatara o ji abụ mmiri zobe elu zaa na enweghị onye na-egosi ide mmiri ụzọ o jiri aka ya waala onwe ya ụzọ. Enwere ihe ndị be anyị na-asị na ihe na-aga okirikiri na-eme gịnị na-erugharịtakwa okirikiri. Ihe ahụ ị kụrụ ka ị ga-eme gịnị ka ị ga-aghara mkpụrụ ya. Ụfọdụ tata kụrụ ọgbọnọ ha aghọghọ mkpụrụ nyawaba ọgbọnọ mana ụmụ ha na-aghọ nyawaba ọgbọnọ tata. Ụfọdụ kụrụ akụ oyibo ha aghọghọ nyaba akụ oyibo mana ụmụ ha ga-eme gịnị na aghọrọ nyaba akụ oyibo tata. Etu a ka ọ dị n'eziokwu, etu a ka ọ dị n'ime ihe ọma. Ihe ọma ọbụla ị mere tata nwere ihe ga-efu n'adị gị. Ihe eziokwu ọbụla ị kwuru tata chọbirikwa ya esi mana ọ bụ eziokwu ga-eme gịnị ọ ga-etinyetakwara ka azụ ị ga-eri uru ya. Ị ga-eri uru ya. Ya bụ na omenala anyị bụ orijinal bụrụ njirimara anyị. Anyị nwa bụ ndị na-ekwu eziokwu ahụ Chukwu ji wee kee ụwa, eziokwu ahụ Chineke ji wee kee ụwa, eziokwu ahụ Chineke ji wee kesịa anyị kpaa anyị oke mee ka anyị si eme. Ịpụta kịta ejeketa ọsana bụ Legọs ka ijeketa afọ onye nlọbụ okwu mara na onye abụ onye nlọbụ okwu eziokwu. Ebe ọ bụ na ịpụtara fụ onye nlọbụ okwu mara na ọ bụ onye nlọbụ. Asụsụ abụ nlọbụ mara ka o si bido. Asụsụ abụ nlọbụ asụsụ anyị na-asụ mara ka o si bido. Ya kpatara na onye si gị lapụ etu anyị si ekpere Chineke mebeziere Chineke n'ụdọ nke ya onye ahụ bụ gịnị ahịa ka ọ bịara ịzụ gị. Nke maara anyị ya bụ eziokwu ahụ anyị fụrụ anya. Akọọla anyị na-ewere onye bụ Adam anya afụghị anya. Akọọla anyị na-ewere onye bụ Noa anya afụghị anya. Akọọla anyị na-ewere onye bụ Abraham anya afụghị anya. Akọọla anyị na-ewere ndị bụ ụmụ Izrel ndị kụrụ mkpọrọ n'osimiri osimiri kewa anya afụghị anya. Ihe anyị fụrụ anya bụ ndị nna anyị bụ nlobo ndị ahụ anyị ji ọbara ya dị ndụ. Ndị ahụ anyị ji ọbara ha dị ndụ. Ndị ahụ chọpụtara obodo anyị bi tata. Ndị achọpụtatara ya udo nri anyị na-eri tata. Udo nri ọnụ na-eri ọ na-abụ na erichi na na-amicha aka. Ndị chọpụtara ya bụ ndị nụma. Ya bụ oruo echi kama ị ga-ekunite wee sị na ịma mba nwa gị afa gị mebi na afa gị nna gị bụ Okeke ịmụzie nwa nwoke isi na ịma mba nwa gị Okeke na Okeke lụrụ alụ na ị ga-aba nwa gị afa ndị sent na ị ga-akpa ya David. Onye bụ David? Kedu ihe a kọrọ maka David? Ọkwa David bụ ihe buketara mmadụ nyawa bụ Chineke ndị Baịbụl bụ ogbu mmadụ wee si n'ogbu karịa na ogbuketago na aka ejupụtago n'ọbara. Onye aka ị na-aba nwa gị ọ bụ onye ahụ a lekara anya si na onye a na-arụpụrụ mmadụ nwunye ya gbukwa onye wee gbuo onye ka ijere baa nwa gị ịma onye ọ bụ baka na nwa gị Okeke nna gị ka mmụọ Okeke a wee ike ịdị n'ime nwa gị. Ya bụ na tata omenala anyị na-echighi azụ. Obi dị m sọ aṅụrị ka m bịara n'agbanyeghị etu ihe niile si wee mee anyị wee pụta kịta ka nwee igwe mmadụ n'ebe a anyị wee sị unu jide ka unu ji na nke dị n'iru na-abịa ka mma. Maazị Ezeokwu Ejiofor afa mbụ Chukwubechukwu okwu wenda amalọ m ka m kwuru gaba amalọ m ka taịm gị si dị. Na ọ dị ka gị kwuru gawa n'iru. Maazị ihe dị ngwanụ.
Chekwube okwu wanda ọ ga-adị gị na mma. Kụwarụ na ya aka. Kụwarụ na ya aka. Onye ifuru ebe a napụtago ọtụtụ mkpụrụ obi ndị mmadụ from bondage of foreign religion. Dịka m si gwa gị, ịnabata Jizọs Kraịst na ụka ndọbịa n'ime ndụ gị, ịdụka onye afọnyere ọkụ n'ime, dịka onye anwụrụ akpụsị nwee gị n'ime. Do you know the reason why ji nwee gị akpụsị n'ime? Maka na ndị gboo, mgbe gboo, nwanne anyị nwoke ji si na ndị be anyị anaghị akpa oke. Mgbe gboo bụ onye jide onye nwanne ya. Ipetebe mmadụ jee na-etomi, jee kuru m imeme gịnị nwụma. Mana ụfọdụ ndị ụka gwara gị sị gị na ụmụnne gị bee na-egbugo. Ga-ejekwe na itomi nwere gị kuru m nwụma. Na nwego mmiri kpọgide gị nkụ, asị gị kpegide ekpere ka Jizọs nye gị mmiri na-eke nwụma. Ị ga-edukọ onye akpụsị nọ n'echi. Ma enye bụ onye na-edugo n'ụlọ ka kema ọnwụ mi, ọ sị gị gị kụ iyi. Ọ bụga? Akụrụ m onye mgbe ikuku bụrụ St. Paul Catholic Church Europe. Ha bịa detegidere anyị bụ ndị nọ n'Iche Ekwo. Si tomato weta na platform ndị Europe, si tomato ga-eje kọma St. Paul. Ndị ere m na-aga atụ ụtụ ga-eje kọmụ na onye ike, onye nwere ike niile. Ndị aka m na-esi tọchara ahụ na mgbuke nwere ego je kụmụ na onye nwe ike ka ike niile isi m tụkwasị obi na mkpọrọ ya n'ihe ofu ugboro na ọ ga-aza m ugboro isaa. So na-emere bụ na nye bụ ike ga-egosi m na o nwere ike were ka anya kụmụ na ọnụ ọkụ mmadụ ike onwe onye nke na nwere ike. Ndị fada na ndị pastọ bụ ego ogogodo ha sa anyị na ihe gosikwa tait na offering. Onye na-enye tait and offering nwee private jet megi ji ụkwụ eche nke metụrụ gị aka saa ma n'ọzụkọ ya. Onye na-atụ ihe ego rụrụ cathedral worth 500 million na Nsụka. Catholic Church nwere over cathedral worth 500 million na Nsụka. Gịnị 500? Over 1 point something billion na Nsụka. Gbaga na onye nwere ụdị property na okpete n'ụwa na-emebi. Mba, ọ na-atọ anya n'ụwa na-emebi Chine. Mmadụ shi mgbe o ji jere bịa be nna gị sị gị n'ụwa gị na-eke omebi kwete, sị gị kpuchikwa anya sị kpụrụ anyị. Igbe anyị ga-ekpuchi anya agụọ ọbezogosọbasị. Ma okpe ekpere ndị Igbo anaghị akarị 3-5 minutes. Ikpuchere ị na-ewuje rụgodo ọrụ n'aka aja na-ebute gịnị anụ. Estabetigidere Holy Ghost fire. Ọ kwụsịrị anya ọnwụ na moto accident. Mba. Maka gịnị na ndị nna nna ya gwara ya na ọ bụrụ na agwọ emere ihe o ji ebere agwọ ụmụ nwaanyị ewere ya mee gịnị ka nkụ. Okporo ụzọ ọnụ chitere Nsụka jegide n'ugwu fụta Arobo. Ọ bụghị Ezechite Oke tinyere. Ezechite Oke kere ọbụla ọka. Anyị bụ mmadụ ewere ka anyị tinye abụ ụzọ. Ọ bụrụ na imedogo eko yara ogbugu, ọ na-egbu mmadụ. O nwere ka ọ bụ mbọ onye na-egbu echi. O nwere ka ọ bụrụ onye ọsọ nwanne echi. Ihe eji enwe ọgbakọta omenala bụ ụzọ eziokwu bụ na mgbe anyị dịrị ike dị n'igwe ka anyị tie mkpụ si n'ụzọ ọnụ na-egbu anyị ndị na-achị obodo bịa na mmemme gịnị Roma. Ọ bụrụ na anyị na-eje tina na eje tina ka mbụ n'ọba anyị nwe Igbo ka anyị difrent aba anyị. Na ndị ụka sị gị kpọgota ndị eluigwe na ha na-abịa. Ndị eluigwe arụkwa n'ụlọ ụka n'aka ha na anyị. Ndị Yoruba nwere ụlọ ụka na Europe, ọ bụ Ezewosabasi akpọrọ winners. Ndị Kumuyi nwere ụlọ ụka na Europe. Kumuyi o nwere ebe a na-arụpụ ya nwata na Europe ka onye Yoruba ọrụ. Ọdụ na Nsụka, ọdụ na Enugu. Ụlọ ama ụlọ ụka ndị Yoruba anụ nwa niile na each steeti ha na-enwe onye isi. Ma steeti niile nọ na Naịjirịa onye isi ebu Yoruba. Anwaga nwa nwere onye Igbo mebe onye isi. Ụlọ ụka ndị Yoruba, onwego onye Yoruba gbapara anyị na Igbo rụma ụlọ ma gị bụ onye Yoruba na-atachara ahụ jegide n'ụlọ ụka onye Yoruba je were ego bụ n'ihe. Metụ onye ga-agasa amị bụ onye riri eri. Sama bụ onye riri eri. Ndị Yoruba na-aba anyị na-asị nọ na-abịa ya tụọ ọgbọ ya asị eke. Anyị atawa ya bụ ahụ. Ije obodo Igbo butere anyị Baịbụl ọnụnwa. Udo ọnụ ndị nna nna anyị na-eme ebe ha na-eme. Gịnị be ndị nna anyị na-eme? Onye ya na nwanne enyi. Echeitere mgbe ọ na-abịa ọ bụrụ na agbara m ọnụ nwere ogo ọtụnọ na ndị ogo onye na ndị ogo nna anya abịa zọmeja kpụmarụ ụlọ tụmarụ ụlọ. Ọ bụghị eziokwu n'ebe na-emebe ndị ọchara ụtọ. Itere ogo ọnwụ nọ na ebe ndị ọcha iche
enye gị ụlọ nye gị 20 years gị kwụgodo ụgwọ nwayọọ nwayọọ. Ọ bụrụ na ịbụ onye unu ebe ndị ọcha a na-akwụ gị ụgwọ every month ma nwoke ma nwaanyị. Ọ bụrụ na ịmụma nwa a na-akwụ gị na nwa gị ụgwọ almost 500,000 every month. N'egodo ha na-ebi ndụ wee bịazie edemela anyị akwụ gwasị anyị na ụdị anyị nwa ga-esi survive zi ebo anyị kpọgodo ihe dere na akwụ ọdara m na asị ha sị gị jee na-ekwesị ya na mountain na-ebube enyemaka gị ga-esi bịa ngwa na ka anyị jee negide na ya n'ụgwọ kpara ụgwọ kpara ọgwụ mountain eje negide n'anya mgbe ọ bụ na-ekwesị mmadụ ibe gị anya ebe a ka enyemaka gị ga-esi megide bịa. Ọ bụrụ na ebe ndị Yoruba gwụsi ike na omenala bụ ụzọ ezogwa gwago m gị onye bụkwa ga-egide ihe mere anyị ji sị ka anyị nwewe ọgbakọ dịka ndị omenala bụ na ihe ndị ụka ji emere anyị intimidate maka ha na-enwe ọgbakọ. Ọ bụ ga-esogbu maka mgbe ndị nna nna anyị bidoro omenala a na-enwe ọgbakọ mana a na-enwe n'obu n'obu ọkwa mana anyị amaghị na eto ndụ na-ekwute anyị mana ndị gba ọsọ anyị na-anụkwa ajọ ọsọ agba ya ajọ egwu mana na m na-asị o ji so na onye a na akwụkwọ omenala na ha afụta obere oge akwụkwọ nsọ omenala akwụkwọ nsọ Chineke nke ọ na-abụrụ ọ bụrụ na Baịbụl nwa onye ọcha asị gị gị negide anya na mountain n'ebe a ka enyemaka gị ga-esi wee bịa asị gị na Luke chapter 10 kwuru ya gị na onwe gị sa ya kwuo Okeke chapter 10 verse wee sị ha na-ekwesị mmadụ ibe gị anya na ebe mgbe enyemaka si eme gịnị ya. Ihe anyị na-agwa gị bụ mụrụ anya ka azụ ndị ụka bụ ndị oshi onweghị niile si ihe n'ime afụta bụ eziokwu. Ha sịrị gị na onye ngwụrọ ejegide ije na onye kpụrụ isi ahụmụzọ enwere onye gara ngwụrọ na Erobo gara ije ịma petanship mgbe ibu mba ee mgbe ịgụrụ ya mkpọ o nwere onye kpụrụ isi na Erobo ịma hụrụ ụzọ mụ ji gwa gị sị gị na ebe atara ha ji wee ememe ka ikweta na echi nke gị na echi nke ha ka nke gị bụ maka na ha ji chi ya mee gịnị reri gị ọnụ tọrụ gasị si gị na echi nke ha kpatara onye nwụrụ anwụ ndị niile na-anwụ na Erobo nwa onye ha kpọtara mba ee Jizọs ya kpọta onye nwụrụ anwụ mama na gị nwụfụ ha kpọtara gị papa na gị anwụ ha kpọtara gị inwe okwukwe nọ na akpọtara gị anwụ anwụ mgbe nwanne gị gasị ebe onye riri eri anyị na-akpọlite nwanne anyị nwoke bụ ihe dị Light of Africa nwanne anyị nọ university na Unizik nke dị ọbịa ka ọ nọ mara level anyị na-eme operate onye a bụ higher institution student bụ onye ga-abịazu n'ozi ka ọ nọ mara na ya kpụsi ike ya n'ụdị ọbụla nna daalụ omenala Igbo bụ ụzọ eziokwu na ndụ. Na mbụ ekene m nna m ukwu Mathias Ezeakwu bụ onye m ohere a mnwa ekwu na etiti unu wee si unu ọzọ mana mgbede a. Ekene m ndị okenye bụ ndị lapụrụ ụlọ ha kwesịrị ikwu n'abalị a wee pụta. Ekene m ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa bụ ndị lapụrụ Facebook na WhatsApp wee ebe n'abalị a ka anụrụ eziokwu maka na nke bụ ihe mere Eyoka ji opụta ebe a n'abalị abụọ maka na agwụ eziokwu na-agwụ anyị ọ tega ebido chụọla anyị asị mana n'abalị a ị ga-anụ nke bụ eziokwu. Ọ bụ onye ụgbọ ọka ndị ụgbọ ọka bụ anyị si na onye na-amaghị ebe mmiri bido ma wee ama mma ebe mmiri ahụ si wee kwụsa. Ndị Igbo wee sị gị na nwata na-agba daa n'ala nwata ahụ ebilite ọkwa na-aga mana okenye na-agba daa okenye na-aga n'azụ mara ihe kwatule bifo ọ gawa ebe ọ na-aga ihe ahụ kwatulela pa ịkwatu ọzọ. But I will say that if you want to know the future, study the past. That means if you want to know where your problem starts from, you have to first of all know your history. So now, before when you remember other ambassadors, I'm calling it key water or the church or this whole thing and Christianity to open an Igbo. In the year 1883, now 1883, Kambata na Britain pata Nigeria. Wee bido ọgụ a na-akpọ ekwumekwu war. Ekwumekwu war dị ka Biafra war anọ n'ala Igbo between Nigeria na ndị Hausa na ndị Igbo. Na ekwumekwu war anọ ka anọ na-egwu millions of ndị Nigeria. Nna gị bụbụ onye na-ebe a so wee nụọ ekwumekwu war anọ na-ekwu maka ya. And ihe mere ha dị bịa dis ekwumekwu war bụ anyị n'ime
maka na ha need the human resources in Africa. So ya na-eme that time mgbe ebulu Bible bịa akọkọ ole mmadụ so unu bịa nụrụ ozi ọma. Any Igbo akọkọjuo crowd and multitude. A na-ezighị ozi ọma ezikịta ozi ọma a deploy egbe. Ewere egbe na-eme gịnị na-agbagbu ha. Ọgụ a na-aga from 1883 to 1914. Na 1914 ka ndị Igbo na ndị Hausa so anụ ọgụ a ji wee tinyere ha aka elu. So now 1914 ka ha meriri ndị Nigeria wee chịkọta the southern and the northern part of Nigeria wee kpọọ ya gịnị Nigeria in 1914 after they killed our ancestors. Mana ajụ m na ajụgụ bụ n'ebe a today bụ gịnị mere na agha anụ na 1914 na onweghị youth nọ n'Africa today that we remember that war. Why? Because history was killed in our secondary school. Okay, when you destroy a nation, the first thing you do is to destroy their history. Okay, you welcome Makahawa. Imagine their history. I want to say about you, Bido. Imagine it will clearly our history also. This result is like CRK. If you're in Africa, if you want to clear Africa, I can even look at the second look at the of them. Do to again, they will flow history in our secondary school. Now, after Kaha conquer our African brothers, however, in Bible. So the first thing that matter na Bible is a manual for colonization. Manual about negotiate TV. Akukwa na-enye gị sị gị na ọ na-akị esi onye use TV. Ọ na-aka Bible ji wee bụrụ akwụkwọ na-efu onye slave na-asị no na-agụ akwụkwọ asị ọ na control slave gị. That is why even in the Bible from Genesis, even now the first commandment God of Bible ndị command ndị servant ya bụ gịnị? You must not have knowledge. So God of Adam, Eve, we see Adam and Eve. They no blushing in a bar, but if no blushing car, Eliquania, Montigelia, Megan, and war. Then Equasu, where the West Eve, see Eve. If you don't blush, cars, you get in a career many, if you say, now you're not like one, I'm a tiger in blush and I go. Equasu standing among one. Number top nigga in blush, nigga, what I can do. Oh. I said, any day you eat this fruit, you will become like God. That means the difference between a God and a man is knowledge. So, at the point that Satan is one man. You know, in Africa, is that one person. Ekwesị na-ekwu eziokwu. Si ekwesị ekwute if mbọtụ ọbụla ịta na mkpụrụ osisi a ịmanwụ mbọtụ ọbụla ịta na mkpụrụ osisi a ị ga-amazi ihe mara ihe bụ ezigbo ihe mara ihe bụ ajọ ihe and you will become like Chineke. And onwe onye ara ikiri ịma ihe. If were mkpụrụ osisi a wee taa and mgbe ịfụta na mkpụrụ osisi a ihe if man bụ wisdom and understanding. That means na ekwesị gwara if eziokwu. That means that the first person that national of the Bible God. So that's God of the Bible God in Genesis, European. What happened is that any nation they enter, they don't want you to get knowledge because knowledge make a man unfit to be a slave. If you have knowledge, you refuse to be a slave. So as long as Israel, that's the Bible God got control, that's European God got control. The first thing I can make people to devoid you of knowledge. So the Bible God is built on faith, and faith is the opposite of our community. For instance, I'm a goat. I'm not. That's what God said. Where is my four legs that make me a goat? Where is my horn that make me a goat? Or believe it by faith that I am a goat. That means I should not fact check the sincerity. I should not have knowledge. I should not have logic. So faith is the opposite of truth because truth is built on logic. Now faith is mega here no wow. Oh, Baga, I can go. So the Bible God will be when you go golden verse, John 3:16. I say, for God so loved the world that in a Chineke will one and cuckoo. God will when you know to
That means the condition for accepting that love so that those who believe in him, not those who understand him. Because in understanding, he does not exist. He only exists in faith because it's an illusion. And without any evidence. Oh my God. Without using your knowledge. So the first commandment for you to love me is when I do the 5. Long life and eternal life. The Bible got to us again. Bondega shall not die and have it. That means those who did not believe, those who choose to be intelligent will die and not have everlasting life. So the Bible got the first thing is whatever the Bible got a battle. First one it is a family, it is a governor. What we do in a Bible, ever an author of paper. And what's in the Bible God no united. They speak one language and it becomes disturbing. So the Bible God came down and separated their languages. That means Bible God at all can never denote. Our own men and Abobana not Chakamadon. Not Chakamadon. Our own men and unity. It was already so wicked. Bible God on our talk and them not so fast. Bible God on our talk and them not Jesus remains the greatest eternal criminal, and he never hide it for one day. I'm not to meet Peter. Even Peter now was not Namili. Or Peter, the book working, I'm get transported from Ono of us to Ono of command. Ono of us when they was Ono of command when they woman. Ono of us when now to us at was now, who bought at was Bani Mas. I moved 1,000 or book on a cheap house. Oh no, was I have 1,000 cannot like glass. What can you go as we? I say, Peter, don't be not again. I'm going to make it from one of us who don't know. That means the man who was also. I will metamorphose you from a killer of fish to a killer of men. So, you know, now anytime I'm just nice about an mad, the first one will be doing now. That is why Ozubamuliana, Israel, Ozubamu Jesus, King Herod, Yora, she born on our criminal. And we know that we're going all children below 2 years. Makana Jesus. You got to go away in the Bible, not go to Namu, Makana Jesus, so I got Mother should give a bully. Mother should buy even looking in Yaman. Abuna one like a cow, block with Jesus. Go on, neighbor. Oh, I got to go, I know my Jesus. And when you're that shit, go over my can below 2 years. Jesus went and work with us where boss, on your signal, but he said, Messiah. Oh, seven go work, Gamule, a cool balance. A Kulama boss on the way that long I can name when there. We're good at making it because I won't know what I say, and I is safe. The first one name, beginning, you will end up from 100. That is why, if you watch all the top disciples just assembled, all of them die shamefully. Just to respond. That's what their history. Matthew, all his 12 disciples, only one person be asked no one there. That's John the Baptist. Only can't be shaken. Only talk about 12. 11 of them died shamefully. John beloved. And now he here and what happened now? Never know no bed. So he what happened? Bible God was built on. Anytime just like about an obodo, even one name, unless I would have Haman united, even in Africa today. Just like the book of Luke, chapter 14, verse 26, or saying, that's no one who cometh to me who will not hate his father and his mother, his brother and his sister, who will become my disciple. That means the first criteria. That means the first criteria for becoming a disciple of just Christ now, you will disintegrate. That is nigga, only than Nagashi. Who do
Always in one go second. I call him a disciple of Jesus Christ. Therefore, now go gash now. Go na who carry and again. Oh, I got dogo ma. Mother, you fight people here. So, you know, you put a family job and so super. You put them in Africa. Only people like Father know it's your witness. All the people that are in this church. Methodist people are not Catholic. You were hanging again for just one governor. I'm not calling it Jesus off, Mabaka. I'm not making what I Jesus off, Manabana. I'm not talking about Jesus. What about Jesus? We just see on the edge in the wall. That's where the idea of a parable. We're calling a parable. We're saying that a farmer, the look on your Nubia. Where we have put our Nubia, we're not going to call Laban. Oh, well, Laban. Do you know where the neighbor farmer call you? Over your look to call you. Where they go after that place. Oh, I don't know. Someone tell when I start to say that you. Even after the Tony Yariko Nubo. Master, we say na laugh after corneto, not you be a class down. And I laugh after any young corneto, but you get one young cornubo. You will feel you call a fashion. When I took you boy, you boy, and will lose it. When you want to be a colleague back, I laugh after just only walk up. Every man, I shaman will be called making a koto. Come on, my boy, in a YouTube. If I can hear Correros, I did to buy, and I did also say go. Nagola first, I just only you coronate on what talk to tell you to say, will you be happy? Every man, not extra get we making a vehicle. You can almost have my give on the commanders my own. I'm calling you on the this also my own command. It's also to look at Obanana, Obanelu, Obanaboni state, of Woka, of Omenana. I'm the two of them are against each other. And anywhere the two of them are assisting, problem will be there. Catastrophe will be there, and they'll be fighting and killing themselves. Or thinking, Africa, Kalafubo, Corneto. Man, I just also say, in my own father's land, whatever my father did not plant, I will do what? I will uproot. In fact, anyone planted on my branch, but refuses to bear fruit, I will do what? Cut it off. Autostic, no one can get, even no one can do. Africa, Corneto with the eco. Africa, Corneto, the eco. So, I got ihe ndị ụka na-eme anyị n'obodo a bụ ibe ndị ụgbaka na-akpọ mgbashi uche bụ na mụ na onye a na-asa ana mana onye anwa ana eke amụbe ejibie site ibe biko egbafe onye ahụ uke na ana ka onye ahapụzikwa ike taa na-ege. So anyị na gọọmenti nwere problem. Ndị ụka bịa gbafe anyị uke na gọọmenti mgbashi uche ka agbafere anyị ba energy anyị za fight Satan ebe a. I direct energy fight our government. 2 years, Munaga Obuda Doma. At the year 2020, and this has make it a Madian or Kusu, Nanamba, Canada, every day, Sasna, Plumba de Gu. Every day, if I live a night, I focus on the madness in the Numbi. You talk at the same banner, Mambe. Express me no car block. Express Enugu block. Express area state block. You to buff the answers now that can answers now that can be. Sas Okusi on Okusano. Okusa. How many can I the Sas are Kalema making na Imana church in the mail. Church they are not gallo. A wagon queen government game Melugu. So can a church with business in Africa? The biggest business on earth today is church. Because church is that only people who takes your money without giving you commodity. Even if I'm a scammer, I will give you a fake product. But church don't give you any product. They only give you blessing and collect your physical money from you. Enugu State, they send it to Roman Catholic Church of Italy. Over 400 million every week. Every week, now Bishop of Enugu Catholic Church, they send the Rome of Italy over 400 million naira. Master say, and I'm about to research. Every Catholic church is where we do. But let me reminds me. Okay, I can call you go to Jesus Christ. I know what you will do.
Jesus Christ was a fiction story invented by a family of the Rome called the Flavians. The Flavians was like an emperor, that's rulers. They wanted to find a system that can control their subject without physical ammunition. That means I can get to watch out without a way. Maka na ọ bụrụ na ibule egbe, ị must bule egbe na control onye gị na-anọ. Mana nwere some kind of indoctrination. That's ihe ị ga-akụziri mmadụ. Onye ahụ ejiri aka onwe ya agbụ. So all about the Flavians wee chịkọ isi ọnụ. Nwoke a na-akpọ Vespasian na nwa ya na-akpọ Titus. Vespasian wee sị, ya nwoke eme ya God. Titus nwa ya wee wụọ gịnị the son of God. N'obodo a na-akpọ Vatican gịnị City. Vatican browse on your phone today. The smallest country in the whole world. The smallest country in the whole world today. The smallest country in the whole world today is Vatican City. Imagine to make the smallest country. Vatican City bụ obodo dị too bad. Apata na Nsụka kịta, ọ family a na-akụ egwu, ọ ga-abụrụ ike ebe anwa sị ga-agbalụ ndị na ndị adụkwa njọ. Onaka, thank you so much. Onaka Vatican City to odu. Ndị a bụ family na-ebu drug, ama ha mass drug dealers. Ndị akpakatike asị na-abịanụ ka enye unu a country, a country on your own. So you want to phone gị today type the smallest country in the whole world, ị ga-anọ bụ Vatican City. Vatican City akita putting at the time who will become the Pope of Catholic Church tomorrow. Eba e draw doka. How bundi wa Catholic Church? How bundi na control ya? And it is a multi-million business for them and for Africans. So he came as onye mayebu. Mbe madu neto mada na me because he me like child abuse. Child abuse bo mbe ho na. Mbe ka maga kan gị na nye ka maga kekpegu. E we me protest na go catch them young. Catch them young, if one to you, it's one to you, not just that market. Now, a man from Europe, from Israel, they are one here. What I claim again, your man. You don't even want to kill out again, making it. Okay. You want to kill out. You want to kill out now. Oh, you don't want to kill Mohammed. What I kill out, you don't believe no, you don't want to kill Mohammed. You don't want to kill Mamadou. What I kill Banzer just now, what have you making it? No, my cat. Madam Taleba boy never na bana omo maka na bo na nna gi nna ga ndu no boda we di koboda so we di nna ga ndu go we don't have so many practicals to discover what you are enjoying today. You are living with your blood. Apoyitan nna gi 4 generation wula me to bala gi me test funa bala nna gi kija den abulo yeah, I get this out. So, take and cover the my first assignment tonight. But I'm making man like Jesus say me his sister for one day. The year been not on a room where back and kata. But I can kata where they not control their subjects. Jesus Christ is a Hebrew. Jesus Christ boy a Hebrew. According to them, even a Hebrew. Am I here na letter J? Like Hebrew tata. And that's one more here boy letter J. I'm going to name video like with Jesus, James, John, and Jude. In fact, to clarify you, letter J was found 600 years ago. The first King James version written did not have letter J. So, Jesus no way video 2,000 years ago. Afa bien nego se bendi madishabia. Kina mad name me tata. Gitu ya hokeda afa. Wase kina afa ya bo Olamide. Olaniyi Adeboye. Ini de hoka mad bagu no nya aboye Yoruba. Kina mad name me san na ka afa. Wase kina afa ya bu Musa. Ima ko no nya usa ka kini ya na-eme kiye. Adamu. Kina mad name me ye. Kisa na keda afa gi. Wase kina afa ya bu Chukwuemeka Amala. Ima ko no onyi bu ka kini ya na-eme kini na-eme. Any place open in James, John, Moses, Mary, why can't they make here boy Europe? Why can't they make here boy Europe? I think a proof. Look here, 32 players. Can Israel send the Abali present there in a World Cup? 32 players. Out of these 32 players, more for James Eba. One person there as John. One person there as Timothy. That means Alpha does not exist in their lineage at all.
mana ịcheke players na-agbalụ England ball, players na-agbalụ Italy ball. If you know another Mary there, another John there, another James there. The name Jesus is a Brazilian name, Argentinian name, and South American names. Spanish. You know what? In our ball, you can find about Jesus Navas. If I know about Gabriel Jesus, this is a familiar name with their people. Name represents where people are coming from. So, till tomorrow, and what way Jesus na Israel? Apa na America achiko gi shigo onu. We say na translate Yahweh to Jesus. Oga ka ngwa gi. If you laugh at mmadụ, I don't change that for mother translate that for mother translate for what? Afa mu bi yedi. Ebe ọ bụ na ide history m no why yedi bi yedi. Iye da ma lo echi na ebodo na so e pause mu light is in existence. Afa mu bi yedi. Chino achebe de na ebu kwa po things fall apart. Ebe ọ na-aka akọ maka eme na akpọrọ Okonkwo. Ndị ọcha wee gwụcha things fall apart wee sị mba na akwụkwọ dị too much. We be translate things fall apart. I translate things fall apart to China. Translate things fall apart to Brazil. Translate things fall apart to all 72 countries. When you take China, now things fall apart. Okonkwo is still Okonkwo. Okonkwo is still Okonkwo. You don't translate the name of a person. I don't translate. I have a man that translates. So this way translate the Yahweh to Jesus. Ibonyala. Olusa na Jesus a translate there a translate. So here we came. Kana abagi nishi, kana abam nishi. Man, a time must come where everything that has a beginning in life must have an end. You have not been everything one much oga akusa. Now be able to how to ham. Can the Bible banana my tographers munina ko ye game na kemego leme. Hey man, oge da do taga. Baby, do you know about end time? We're seeing at end time now. People will begin to preach against Christ. They foresee this are working and happening. They are not that black man will not continue to be foolish. Okay, I'm a sweet when I the Bible manner. Now this now control the mind of these people. Man, not for a particular time. That's what can man danya. Now got our Makia Bido when Motoga. And then the money get to Adam and Eve. One of two people are not Cain and Abel. I was thinking I Cain go and marry. Marry from where? Marry in the neighbor to Quebec. I believe you lay man and upon Noah. Lule sheep. We must assemble all the animals in the world inside one ark. One them over 1,000 microorganisms on this earth. Microorganisms over over 1,000 carnivorous animals. Carnivorous Kezo told you about a man didn't find in one boat. Kezo, all of them to the Kawagan. I go God in nature, Mona gang, as Namana give sheep. I'm gonna give a tour. I go God, we're singing, and no one can have the lion of the tribe of Judah. I have a shepherd, when I took the lion of the tribe of Judah or to Melbo Judah. When I took it or the money, Tatulunte. I'm the speaker of so I'm against the money again. No young day about clean a tender answer. Oh God, where thinking? No, double news on you looking at Yandina a boogie. When I want to go on, not double up net on news on you looking at a boogie. Good, are not trap, go, anything you prepare for a chick. And you prepare for a book for new work, but I'll go buy you book away. Anytime you prepare for a sheep, anytime you prepare for a tony who ever lion no. Oh, lion that making that lion that the sheep. So that will not prepare your presence of your enemies. Oh, na kina balonya.
Open no ya so when I did it with the man. If I put only double money, come there, listen to call leg be on a make now come make an move. So I prepare a devil before you in the presence of your enemies. Now the go will tell you what to be showed you. I back it up when I get out of my gas school. That's going university. Most of us have not realized that the education system that was brought to Africa is the education system that promotes memory and destroys reasoning. People memorize, people don't reason. The reason why the today is go is the monarchy go. A guy from monarchy, a guy from the monarchy from outside the country, the education system out there in Africa. Yes. Education, people read. Anyone that will laugh up the bomb. And the other go for Nigeria became certificates. And certificates are there bomb. Yes, certificates name more of consumer. So all of us never consumer. Hey, but now you get progress no boda. You never go to Ghana to be able to now. My ministry is to make men realize that they are God. Even my mother, now you want to know why. Ndi was saying na mother would cheap ya. Yeah, man, if our mother has to know what mechanic and you're gonna the cycle of life. You won't go on the cycle of life. You won't go on you one. If you know again on our God. You want never get on another ship, walk with note. What I took now again on like never know where lawyer. Ah, mother, yeah, man, if you now task God, mechanic on your ego. Of any you sweat ever and do you not to Monday in a malaqua. Oh, you don't mad. You never know where laqua. Oh, you don't like you to talk. Yeah, man, if you has God, mechanic on your ego. That means you don't know what. Microphone walk today. Oh, madam, microphone I can win a walk. Yeah, but my phone no microphone as God is because I exchange money for the services. Phone I have not table. More man phone than Nigeria, I ain't never phone. Yeah, but I have phone the phone as God. But can I hear Lego for it? You want a year, you won't go. If I hear on the way, maybe it's our phone wine. You won't go no boda. If you know one woman who will kill never, you want to about the yak. Upon Maggie, upon one leg, my neighbor Teba, or Yelga in a lacala. Man in a rapid place, they take a 1 year no matter. Look at good to work with one puzzle. If you don't go in your car, did you look at her making a poopia? That means the woman now serve, go and serve what they get the woman. Life is in a chain. What money comes out to ask you is, can they ever go on to the volume mad? Before not happening, then I am a bego. I am a trade by batabo. Now go, and where Mugare, no, no, Caribbean album. Can I am looking at G. Ever can what a man of God. And I go by and what your mother wants. I wish there is time, but Matthias says up on album. My senior brother, Matthias says up on album. Nah, move up your also. I don't want to film Charlie Bag. Upon Kubioku, the mobile of Gani. What a good video Kubioqua. And I see more of what can I be about? Was a move flavor by my campaign. Abatam village in Waka this year. We're talking and once you son of Waka Tata. The first time I go to my batam go this after. Came in a youth on a Honobodom big at John Wick. Yemen are you on a Honobodom Macano more factory now manufacture sanitary of good sanitary pardon wine they use. Can I employ youth? The youth will not youth of Ogo pay hour. In London today, to work in London today, pay hour. Minimum wage is $10, 10 euros. And the minimum you work in London today for a day is 8 hours. 8 hours times it by 10 euros. That is 80 euros made in one day. Each take 80 euros, mega naira today, you have 80 something thousand naira. Every day. I will never create no baby. Many employ youth. I love this no now. Can't go soon. I go 100,000 a month. I love you going K. Now to go you come and lobo haga buffalo boda ma to chacha and I go ego ne benke em
So church is a Google millions of people in Africa with false knowledge. Church is a Google millions of people. Biafran war, church Google. Macadam with so many people who have sickness. Now Africa, even though time na medicine to go. Can I trust to na nwere onwe ha dị n'aka pastor. And Odam say Pope Catholic Church. Tukunia na ba wheelchair bụ ebe ndị na-amanga wheelchair nọ. Pope ndị Catholic Church ama nkwụmọ ọtọ. Ọ bụrụ na nwere miracle ga-ebido na Pope. Maka na Pope bụ onye isi ndị Catholic Church, ebe aka miracle ga-ebido. Ya na ya na-eme unu ebe a bụ ibe a na-akpọ ọfụenya afọ ụzọ. Awụsa amarugo anọrọ nya. Ala fi kwe mọt. Awụsa amara anọ. Ana akwara aka ebe a. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Alụkwụsị. Omenala Igbo bụ ụzọ eziokwu bụrụ ndụ. Alụkwụsị. Ndị ụka bịa na-asị agwara anyị na ọ na-enye ego. Ha gwara anyị na ọ na-agwọ ya. Ha gwara anyị na ọ na-enye ego. Anyị bịa na ọ bụrụ eziokwu. Ọ bụ ihe a na-agụ. A sị na Jizọs na-enye ego. Gwa ka a na-ọkụ anyị obi. Nwanne anyị ihe dị na-eme ka ị maa na ihe na-enye ego taa bụ ihe obodo ji agaghị eme gịnị arụpụta. Na ọ bụrụ na ịrụ ihe ebe akara, onye na-agba ọkada ga-abịagoro gị akara. Onye na-eyi akara chọọ ije Nsụka rigoro ọkada nye gị ego. Kwa eziokwu. China mara ihe bụ Jizọs. Ha nwarụrụ akwa niile anyị ihe. Ndị Igbo amara ihe bụ Jizọs. Ha nwachọpụtara ofe ọgbọrọ na nsala anyị na-eri taa. Enwere ndị ji ire nri taa bụrụ ọgaranya. Kwa eziokwu. Gịnị bụ ha na-ere ihe our ancestors na-egene chọpụtara. Akụkọ Jizọs bụ ndị Rom fọmụrụ ya ka ha wee chịa ụwa na-ejighị egbe na mma. Mana na na-ekwu ọ bụrụ na ha Jizọs dị ka fon gị ọbụ iwere kịta ịkpọ onye nọ n'ọnịchi na n'olu onye ọcha manye gị onye ọcha ma mme gịnị amanye gị ihe program gị ka ị na-agụ ofe akwụkwọ ị na-ha grajueti na ya Baịbụl bụ okwu asị. Ya mere ya bụ egwu ha na-agụ anyị gụgharịziri ya kịta na-asị agwala anyị na ọ na-enye ego. Ha gwara anyị na ọ na-agwọ ya. Ha gwara anyị na ọ na-enye ego. Anyị abịa na ọ bụrụ okwu asị. Ọrụ Chineke agagoro isi gị
omenala anyị ka anyị na-eme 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 ọfọ nke ndị Igbo ka anyị na-agọ aja nke Igbo ka anyị na-agọdo omenala anyị ka anyị na-eme omenala anyị ka anyị na-eme onye ọ na-ewe iwe biko ya webe n'ihe nke nna anyị mere ka anyị na-eme omenala anyị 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 ka anyị na-eme ọgbara Chineke omenala anyị ka anyị na-eme omenala anyị ka anyị na-eme onwere ọcha ya ka ọma omenala anyị ka anyị na-eme omenala anyị ka anyị na-eme omenala anyị ka anyị na-eme ọfọ nke ndị Igbo ka anyị na-aga ọjị nke ndị Igbo ka anyị na-aga ka anyị na-eme omenala anyị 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 ka anyị omenala anyị ka anyị na-eme omenala Igbo ka anyị na-eme omenala anyị ka anyị si omenala Igbo ka anyị na-eme omenala Igbo ka anyị na-eme onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu ya ka m ga-akpọ Igbo onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu ya ka m ga-akpọ Igbo onye na-agụ kansa agọ onye na-agụ ji na-agọ onye na-eme ka nsogbu ya ka m ga-akpọ Igbo onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu onye na-eme ka nsogbu ya ka m ga-akpọ Igbo Atati boy mo, echeke boy mo, umo boy mo, umo dete boy mo, ọbara boy mo, ọbara boy mo, chaigo boy mo, afomo boy mo, omiya boy mo, awugo moro mo, ene megansebe. Onye na-eme nsogbu onye na-eme ka nsogbu ya ka m ga-akpọ Igbo obodo iwanye elu obodo iwanye elu omenala obodo iwanye elu omenala obodo iwanye elu omenala obodo iwanye elu obodo iwanye elu obodo iwanye elu obodo iwanye elu aka ị ga-agụ ụrụ chi onye ọcha akụgharịa chi ya bụ eziokwu aka mara mma ka anyị ga-akụrụ Chineke anyị aka mara mma ka anyị ga-akụrụ chi nke ndị Igbo aka mara mma ka m ga-akụrụ chi n'obo m kụwara ya aka mara mma kụchiere ya aka ike kụwara ya aka mara mma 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 gbawara ya egwu mara mma gbawara ya egwu mara mma gbawara ya egwu mara mma gbawara ya egwu
egwu malama egwu malama elu ya dị mmadụ njọ ekwere aga m agbaba n'ime omenala jee nke ọka omenala bụ ụzọ egwu na ndụ omenala bụ ụzọ egwu na ndụ omenala Igbo bụ ụzọ egwu na ndụ nke a bụ nke anyị bụ eziokwu nke a bụ nke anyị ihe m chọrọ ịgwa gị ebe a bụ na ịbụrụ onye omenala ma na ịbụrụ onye eziokwu ịfụ agwọ ịkpọ ya agwọ ịfụ buusu ịkpọ ya gịnị buusu na-ege ntị from today anyị chọrọ ka iwepụ ụjọ n'ime gị remove fear from yourself from your mind wepụ ụjọ wepụ gịnị ụjọ na ndị ụka bịa tie ego ụjọ n'ime biko anyị ga-akpọlite ndị okenye n'ebe a ka ha bịa gọọrọ anyị ọchị ka anyị nwee ike kpee ekpere gụọ ọfọ gbasaa. Kedu ndị okenye n'ebe a? Kedu ndị okenye n'ebe a? Biko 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 ka ha bịa gọọrọ anyị ọfọ. Ọ bụrụ na ịbụ okenye nọrọ ebe a, ọ bụrụ na ịbụ okenye nọrọ ebe a, biko gbagotewe ndị akara anya sọ bụrụ nweghị ka ndị yutu fụta ndị akara anya nọ hapụta bịa gọmara anyị ọchị. Ndị akụtara fụta eke ibute fụta ego ọna fụta eke ya na-eto ọgba akụtara fụta ego ọna fụta ndị eke ibute fụta abụga onye akụtara fụta na-akụrụ na aka ọnụ ndị na-eke ibute ndị onye kibute ndị kibute anyị ndị ego ọnọ nọ ịbụ nwa okorobịa ka bụ agadi ndị onye ego ọnọ onye ego ọnọ na nwebe ego ndị nwa okorobịa pụta ịbụ onye ego ọnọ na-akụtara aka n'ọrụ onwe ihe chọrọ igwu unu ọ bụrụ na ndị nna nna anyị ga-ewere aka ha kechie oke otu a ka be anyị ga-esi wee dị na-enwere kọmputa ọbụla ha ji wee mee ya na-enwere teepu ọbụla ha ji mee ya ka m gwa gị eziokwu ọ bụrụ na mụ na gị arụpụtara ihe dịka foonu ata ma anya nwe ebe ihe si emebi mgbe na-adịghị anya ndị Europe ga-enwe sayensị and teknọlọji haus na Europe nwa mgbe anyị ga-arụ ọrụ ma ụmụaka anyị je mụgododa na-arụ mikrofonu ụmụaka anyị mụgododa na-arụ kọmputa na ihe ndị nne nna anyị ji bido ihe mere anyị bute wee gbagbasa egwa anyị je mụgoda ka esi ekpe ekene mmadụ ejupụta na grace osebowa ya mere gịnị na nyere gị dị ngọzi n'etiti kpere dị na ọ dazikwazị ngọzi n'afọ nwa ha bụ gịnị Jesu mana ije obodo ibi kweta na ndị ọcha butere Katọlik chọọchị enweghị ụlọ crusade ikweta ana m ererego ụlọ ọnụ ohere obodo nwa ịhụkọ ọgụ blọkro ịnwego ọkpọ onye nọ nwa mbi na-ahụ n'ime ụlọ ka be ndị ọcha ha na-adụ mkpụrụ mgbalị 5 ebe ha na-eji anwụrụ nwa ha tii enwe anwụrị anyị ga-enye ha maikrofon ka ha gọọrọ anyị ọchị ị na-agọji ị ga-asị bụ n'aha Chukwu okike abịa adịghị ekwe ha nwa onye ọcha n'ọbụ ha rụrụ arụ ọzọ dịka ịbịa n'omenala Igbo ụmụ nwoke adịghị ekpupu okpu ma ha na-aga ọfọ ọdịnala m na-asị ọ bụ nwa onye ọcha bịara sị ka ịdị loya gị kpufu okpu maka onye kpufuru okpu ma na-edigoro ya loya bishọp na-ekpufu okpu ọ bụgo Jizọs ọ bụ ekpere popu na-ekpufu okpu ihe bishọp ejiri ga-ekpufu okpu na bishọp bụ slave mas onye nnọchite anya popu na slave ugo njiri gwa gị sị gị eha vileji niile nọ na Nsụka nọ n'Enugu nọ na ebe popu nọ na kọmputa a na-ahụ anya
Babeleji Aselegi Nsukka Diocese. Nsukka Diocese n'ime Catholic Church meaning how many villages under one diocese? Urobo, Abi, Ubene, Nkanka, asị na ha ncha nọ under Nsukka Diocese. Ọ bụrụ na Pope abịa na kọmputa anya pịa Nsukka Diocese, ha village a iri na agba. A check meme ego na anata anyị every month. Mana na nna m na-asị gaba n'iru. Ebe ite oke ọjọọ abịa. Ebe ite oke were ọjị. Ebe ite oke abịa ma were ọjị. Eje anyị robo were ọjị. Ohe ego na robo bịa tọọ ọjị na ịnyasị. Ifogo tọọ ọjị. Anyị robo were ọjị tagịda. Nwantị na anyị siri ka ya kpochite omenala. Na robo. Anyị mụ robo la yọrọ. Anyị na-ekene asị gị beze stoke mere ya kwata mgbe niile o jegidere eji fukpuru n'ifu sakwuru n'azụ ọkpụrụ na-ebe sakwuru n'ifu mata ya asị gị na ndị ọrụ ugwu anyị na-ekene unu ihe anyị na-ekenere unu bụ na etikpo omenala na Europe. Anyị bụ ndị amụrụ na 40 something anyị ga-adọ n'ụwa ọzọ. Ihe niile eji emesari na Europe chikpochime ma ebe anyị na-asị ka ibunyitere isi na ya na-ekpochite anyị na-elele gị na anyị gị na-asị na mkpume zere ọda n'onyijefukwe gị. Ọ bụ na echechite oke na-enye ka kekpume elu zere ọda ọ bụrụ dị ma anyị na-agba gidigidi anyị gbabịa vụrụ enyi uche bọdụ ise echechite oke ihe niile anyị eme na robo na enwere mgbe a na-abịa ịfụta n'oge erobo nwambe anyị nwụkọ mmanya mgbe rike gba o nwekwa ego ekpere ka nọ na-eme anyị bute mecherịta lọlọ ikpere nọ nọyi nwunye gị osepụ olukwu gbarụkwa ọtọ iburu otuju chibụnụ otu na mmadụ niile ga-abụ gudu mmanụ ka mmadụ niile shari ma ọ bụgide bụ omenala anyị na onye tụrụ ji na chibụ na gị na ọtịsa otu ihe eluwepụ anyị na-eme na Europe ọgbakwa ego a na-eme etirishime niile asị na nwekwa ego ekwu ụsọ na Europe temmakwa baadị nsọ okpuru baadị nsọ ojebe onye eke ego anyị Europe bụ ihe ọkwa legidere anyị nwatịrị n'ịnwa anyị mmadụ na-ekpechite fo ị na-ekpechite kwe ise ka anyị ekele gị taa anyị nwa kelee gị eke kelee gị orie kelee gị ahụ kelee gị mkpọ eze jide ụka abịa ma ọ bụ ọjị eje anyị ekibute anụ nkịta eje anyị ekibute ọ bụ ọjị ufogo were ọjị uhie were ọjị ise atacha ezikago ogoro were ọjị ise ụmụbịa were ọjị ebere were ọjị ise adịkọ were ọjị iri na-ebutu na-erobe ugbo na erobe a were ọjị talịta anyị si na anyị na-ekpochite omenala bụ ihe ụnụ nna nna m mụtara anyị metere ihe ndị ọcha bịara ka ha were iwogburu anyị na-echi azụ n'omenala anwa na a na-ekwetego na anyị na-eme omenala anwa ise anyị robu n'uduru anyị ka ya bụ omenala bụrụ ihe gagịdarị na aha gị bụ Chikwuabiama. Eze ite ọka Abiama.
Azata Kadaba, Ekalambu, written a robo, if forgot the robo. Attaches the car to give you blue. This is a robo. Robo our Roger. Our one series. Love lasting them, pay. I will be with the mission. Robo our Roger, line are you. Isi nwala anyị nwoke bụ Matias na ndị ya na ya so wee bịa n'obodo tata bịara ka ha mee ka anyị mara na wayo ndị ọcha mere anyị na anyị ekwesị ụka anyị mụrụ anyị maka na lega atọ mmadụ nọ n'ime elu uchepere anyị ewedị na-ere obu abụ m nwa atịrị na m tara wee shi na họrọ asị m ndị ọgaranya dị na-erobu eje anyị irobu eje anyị ugbo oyi eje anyị eje ọla eje anyị ugbo oroko n'oge a were ọjị olutụrụ anyị bụ ndị omenala ego ife kwa anyị ụkwụ ọjọọ akpa anyị bụ ndị omenala anyị ekwetere na anyị na-ere omenala ego ife kwuru n'ife ka anyị kwuru n'azụ ọkụrụ n'azụ ka anyị kwuru n'ife ndị mgbasị elu na mgbasị anyị maka na ite mgbasị gata n'ụka onye sịrị ọbụla ọsa bụ ego katọlik chọọchị ọba na-egbe ụta taa jegide na depa laif na onye mgbasị igbo n'isi mgbe ọ bụ eweta were ọbụ ụkwụ mmadụ na ọjọọ anyị uru ọbụ orobi a were ọjị anyị siri kala emeta ọjị kala ga-eme ata ọjị na omenala anyị iro ụbọla adụ abụmụ nwantịrị anụ na-ekwu n'ụgbọalade na n'ụgbọala ama ọ bụ ekwu eziokwu eziokwu na-abịatere n'obodo walike n'ụmụ oriri na agịga bụ ọ ga ọ kwesịrị ma ọkwa chọpụtara nke dị na eji m ọjị n'aka asị nkwute maka ọdụrụ ụmụ na mma nkwute maka ọdụrụ ụmụ ya mma maka na enwere ọtị ahụ ahụ eji na enwere aka nwatị ndị ọdịnala isi ahụ aka eyi na n'oge ahụrụ ọjị anyị sịrị na anyị bụ ndị kwetere omenala na-abịa kwadoro anyị na mma ule ekwekedụ ka medịma anyị maka na ha medịma anyị tụbude nwadị ọcha emeziri ala sịrị nwere mụ bụ olive alị ma n'ụwa beta na-ekwete mmetụ ka na-emeri mgbe ebe a ga ara mụrụ aka bụ oge ka m kwetere na ta alị nwere omenala na-atụrụta ise anyị metụrụ ụlọ ekwetere na okwu olive ekwetewo na omenala ise olụkwado agba ga na ntụtụ kparịga atụmanụ ka ndụ kaja anyị robo bịa were ọjị a sị nete na-ebiara ma belụkwa ọnụ uji wee bịa ọbịa na abịa ọma onye nwerụkwa mmadụ ọbụlụkwa mmadụ ekwu onye niile siri n'ihu n'obi ọnwa enweghị isi ihe enweghị isi bịara ala akpa onye ọbịa onye si na omenala anyị robo anya chijiri ka ọ na-adụ ihe ọma onye ọbụtọ n'ife rute onye idesiri ya bịa na-erobo ka ya mekpa omenala ezinụlọ onye ọbụchi eze etoke nwa abịara anyị asịghị ndị ụka anyị maka na anyị si ha na-agịda na ha abịara ụdọ ụlọ mgbe niile ka m gwa ụlọ eziokwu na mgbe atara a na-ekwu ụdọ ụka abachawo bịara n'ala Igbo ya mere ụlọ ụka na-adị na jọnshọn ha na-aga elegide mgbe kacha na erurugere ụba ekpeteride mmadụ ya bụla asị m ebido ụtaalị nwa nwute niile bụ ezi nke ị na-anabata ọ na-anabata mana onye lesiri ya tụta ya nwada ọcha ụlọ agụladụ ka nwala anyị nwoke kwuru nwoke onye yi ibe anya bụ ebe Jizọs na-ada ọcha bụ wayo obi abụ anyị ha bụ ndị yahoo ụmụbe anyị siri ha na ụkwụ ha bụ onye tete nwa abịa ma bịa were ọjị owetiri n'obi abịa were ọjị nwoke a na-arụ ọjị ma na-abụ nwatị na ahụ echilehụlehụ na mbụlasị na ọ na-atụnye onye kwetara omela anyị Igbo bụ na-adụ n'aha Chukwu nke abịa abịa asụba anyị ndị gị na ha si wee bịa nnukwu ha ji wee bịa ka ha ga-eji wee nabere ụgwọ ọjọọ makpụ ha ọ bụ eziokwu ụzọ be anyị adịbụ mana ọ bụ na-eji ukwu akpakọbụ ha ụzọ be anyị ya rubere ya Chukwu nke abịa
Hi.